Nne ka email. Ka email. Adumma. Gwa ya afa gị. Aha m Obiọma Ọfọmata. Kwusie ike nna. Afa m Obiọma Ọfọmata bụ onye Enugu na Nka. Kedu ụmụnna isi? Ka ụmụnna isi na ya? Enugu na Nka ya na-abịa ihe na ụmụnna na onye chọrọ bịa welu. Biko anyị nụrụ okwu ikwuru na testimony i nyere na Reverend Nkeonyelu Foundation program. Yes. A chọrọ ka ị gwakwa anyị ya biko. Okay. By this time last year, abịa m na road n'ebe a. Abịa na road n'ebe ejighị nyezu ahụ ihe nji elụwa ọrụ ugbo. Eji nyekọ ọbacha na agụ Enugu. Eji nyekọ ihe anyị na-akpọ eriri a na plot of land. Eji nyekọ 3 plot. By this time last year, ọ na-eweta aka July mlee ofu ka m lere wee letekwa 50,000 enye m bịa kwụghachi in the bank. That's good. So 2 plot for no gain mwa. Mgba. Thank you. Kedu ihe na-agwa ụmụ nwaanyị ndị na Nka ndị ga-anatafa ụdị loan akwa? Ihe ndụmọdụ na-enye ha wụ onye na-ati ya were ya gbawa mbọ. Ya nwee ntụkwasị obi na ya. Ihe ọ na mmadụ na-eme n'ụwa wụ determination. I determine na ị ga-eji 50,000 ma were bala onwe gị uru, ị ga-eji ebala onwe gị uru maka nke m nwa ewetara enye sị ha mmeji ezu ahịa na m ji ezu ahịa na ọ ga-agbanarị na ọ ga-agbari m were ga lụọ ọrụ ugbo wee nweta gain times 2. Thank you. So ana m ekpere level na ekpere ebe ọ na o siri wee weta ya nwa ego ọ ji were enyere anyị aka udu ya mmiri agaghị akọ ya n'aha Jizọs. Thank you. Biko ife na-abịa kịta bụ ụmụaka gụchaa akwụkwọ eje ha enwe ọrụ a na-agagharị na-akọsụ one problem or the other. Kedu ihe ị na-agwa ndị be anyị maka ihe gbasara ịkọ ugbo ebe ọ bụ ife ma anya ya? Ihe m na-agwa ndị be anyị ihe gbasara ịkọ ọrụ ugbo mgbe izi a na-ewe ọrụ ugbo nọ ihe ndị agụ na-eme mana kịta ego dị n'ọrụ ugbo mgbe izizi a na-arụbu ya ego adịghị na ya mana kịta onye ọbụla ji emela aka ọrụ ihe agaghị akọ ya ọ bịa nweghị ihe ọ ga-awụ ọ chọọ mme ka ọ hapụ mmehie. Ọ dị ka ihe emere be anyị bọsị a egosiri anyị otu esi akọ ọrụ ugbo n'ụzọ dị mfe. Onye ọbụla kpọrọ ya mkpa onye ọrụ ugbo agụ adị agụ ya onye ọrụ ugbo na-awụ ọgaranya. O nweghị ihe ị chọrọ n'ọrụ ugbo ị gaghị enweta n'ime ya. Ọrụ oji obi aṅụrị alụ iji mgbakasị ahụ wee na-alụ ya ọta ga ahụ mana otu a nọ ngwa mmadụ na-awụ onye ọrụ ugbo ha adị ekweta. Thank you. Biko o nwere aka ị na-ekwu okwu wee kwute ihe emere na be anyị ọ na 29th July. Yes. Bọsị emere federal gọọmenti bịara mepe Agricultural Biotechnology Incubation Center. Yes. Ị na-egosi na ị bịara na ya? Abịaghị na ya ahụ adịghị m mana ndị cooperative anyị bịara ebe anwa ha nwere stand. Yes, anyị fụrụ ya. Ndị cooperative anyị nwere stand. Ihe na-agwa ndị na-achị na Nka maka that program. Ihe na-agwa ndị na Nka uru that program ga-aba. Uru that program ga-abala anyị buru ibu. Onye gụchaa akwụkwọ onwe ha ọrụ kịta ọwụ ha gụchaa akwụkwọ nweta ọrụ n'ahịa ahụ onye nwee certificate ọ maghị ya gụrụ akwụkwọ opportunity dadaftụrụ onye anwa nrụ ọrụ oyibo a na-alụkwa ọrụ ugbo na-agụ alụ ọrụ oyibo na-azụkwa ahịa. O nwere ndị ọrụ oyibo na-akpọ nkewa backyard ọrụ ugbo backyard onweghị onye anaghị arụ ya. So ma ndị ọrụ oyibo kịta na-alụ ọrụ ugbo ọ bụrụ onye ọbụla tika aka na ọkpa nọọ ego ahịa akwụrụ ya na ego ụgwọ ọnwa agụgbuo mmadụ ihe siri ike. Thank you very much. Gwakwa ndị be anyị afa gị. Aha m Obiọma Ọfọmata bụ onye Enugu na Nka. Ike ọ ga-adịrị gị mma. Thank you. Kenechaa ndị be anyị. Nna thank you. Live long. Thank you. Onye agọziri agọzi ka ebo ndị be anyị niile biko nọọnụ hinne o. So ihe na-agwa unu bụ biko nụ ihe ahụ unu wetara tata Chineke were ya nyere unu aka unu chọrọ imele ya welite n'obi unu elu n'ihe ọbụla ị na-eme. Ọ bụrụgodị na ị weta ya tata biko ada na mba ejenesi na nọngị ka emegbukarịcha mana biko
were obi gị kpee ekpere si na mgbe ọzọ a ga-emekwa ya na gị ga-enweta ya mmụọ sụsọ ihe nji wee na-eme bụ ekwu bụ ọ sọgburu m onwe ya na mụnwa na onwe m nọ ebe a na-ene unu niile anya wee fụchaa ka unu dere nwere aṅụrị na ihe niile wee na-abata n'ebe a chịcha ebe niile dekwe ndị shi Enugwu na Nka wee gbagote na ndị shi Amakọ wee gbagote na ndị shi ụba ha na eti wee gbagotecha den ndị agbụrịgba ọhụụ ndị agbụrịgba abịa ebe a nọ ndị agbụrịgba bi n'akụkụ agụrụ ụzọ Igbo na akụkụ ụmụọda ha niile wee bịacha ebe a ndị Ibite anyị niile ana ụmụ dara wee zaa ebe a ọha niile bụ ihe ikele Chineke ekele obi juru m n'ọṅụ n'ihe mere tata ekpere niile unu kpere m Chineke agọzichago m ya were go ya wee gọzie m ọfụma gọzikwa unu niile okwu unu zọrọ n'ala bụ okwu agọziri agọzi adị ihe unu wetara tata bụ ihe agọziri agọzi na unu ga-eji ya wee zọdo ụkwụ n'abụọ naanị wee nwee ihe unu na-eme nke unu ga-eji wee nyere ezinụlọ ahụ n'aka na asụsụ ofu ihe mbụ n'uche wee na-eme ihe abụ ka onye ọbụla wetara ya ka ezinụlọ ya kunite ọ bụrụ na ha nọbụ n'ala ka ha kunite ka onye nwe anyị nyere ha aka ka ha wee dị mma were na-ekene Chineke ekene n'ihe niile biko unu Emeka daalụ n'ime onye nwere ụnụ nwere mmadụ maka ọ bụrụ na nọ ebe ahụ wee na-echeta na ụnụ nwa na-eme ọfụma ịnọgodo ha eme ọfụma ewetinye na onwe gị na ị naghị eme ọfụma were etinye n'ime obi gị were etinye na ekpere gị na chifo tata o nweghị ihe ga-eme ka ihe ọbụla ibu n'uche ka Chineke wee ghara imere gị welite na obi unu enu mgbe niile otu ofu ekene ahụ ka m na-ekele ụlọ nnọọ hinne na onye ọbụla na-adakwana ezi onye nwe anyị were nwayọọ dugide ya duruo ya na be ya n'udo dubekwa ya n'ihe ọbụla ọ na-eme nnọọ. Thank you. Biko, mọmị anyị ekwuchana. Ndị n'obere tisha, ọ na-aba nwere ihu na aja akpa. Ka anyị si ekpe. Ndị ihu ọma kọrọ taa, ọ na-amakwa na